Igbo bụ Igbo, ekene m unu. Enyi na n'onu bụ Maazị Tochukwu Chinwuko, aka ji ọfọ ndị Igbo na UAE. Ọzọ dị ibe mma nke n'ọfịa na Ụmụnri. Onwe obere ihe m ji bịa taa maka sị na okenye anara anọ n'ụlọ ka ewu mụọ n'ọgbụlị. Ya ji bịa taa bụ ịkwado ụmụ nwanyị ka ha mee ihe kwesịrị na ha ya eme. Ọtụtụ mgbe ndị mmadụ na-asị na ha na-akwado ụmụ nwanyị, mana nke bụ eziokwu na ndị ahụ niile na-asị na ha na-akwado ụmụ nwanyị anaghị akwado ha etu kwesịrị. Mmadụ ịkwado nwaanyị bụ ịkwado nwaanyị ka ọ bụrụ nwaanyị. Ị yara akwado nwaanyị ka ọ bụzialụ nwoke. Nwaanyị bụ nwaanyị, nwoke bụrụ nwoke. Ọrụ ha na-alụ dị iche iche. Mgbe nwoke nechere onwe ya anya sị na ya abụrụ nwaanyị, ma nwaanyị na-esiri onwe ya anya sị na ya abụrụ nwoke, na omenala Igbo a na-akpọ alụ. Alụ ọ dị nke ya wee alụkwa nwa. Ime nwaanyị ka ọ bụrụ nwaanyị bụ ime ka nwaanyị amata uru ọ bara na obodo na ezinụlọ na ụwa niile. Maka na nwaanyị bụ ife. Nwaanyị bụ ihe onye ọbụla chọrọ ka o nwee. Onye nwere nwaanyị anaghị enwe nwa dị ala. Onye na-amụtara nwa nwaanyị ama nwe nwa dị ala bie. Ọ ka o si dị. Anyị akwado ụmụ nwaanyị ime ka ụmụ nwaanyị mee ihe kwesịrị na ha ya eme. Kedu ihe kwesịrị ka ụmụ nwaanyị na-eme? Anyị na-ekwu ya ma mgbe oge. Nwaanyị bụ nwaanyị a na-ekwu ma ọ bụrụ ndị na-asụ Igbo asị nọ women empowerment. Mana ọ bụrụ na anyị chọrọ ime ụmụ nwaanyị ime ha empower, anyị ga-eme ha engage in a way ha ga-eji baa uru to the society. Ọ bụrụ sọsọ ịdị na-agwa ha na ihe nwoke ya eme nwere nwaanyị ya eme. Ọ nwere ihe nwoke ya eme nwaanyị ya eme. O nwere ihe ụmụ nwoke na-eme, o nwere ihe ụmụ nwaanyị na-eme. Anyị na-agba bọọlụ, ụmụ nwoke atụgwa ya nwoke na nwaanyị, ma ọ baa ụmụ nwaanyị ụmụ nwoke abịa banye na ya. Ma ọ bụ egwuregwu ọbụla a na-egwu, ụmụ nwoke na-egwu iche, ụmụ nwaanyị na-egwu iche, abịa tụgbawa ya. Ihe afụ na ya na-enwe ihe mmerụ arụ ma ọ bụ ihe ọghọm dị iche iche. Ịkwado ụmụ nwaanyị bụ ime ka nwaanyị mara uru ọ bara n'obodo. Ọ bụrụ na ụmụ nwaanyị mee ihe a na-ekwu, ọ ya eme ka alụ dị na be anyị kwụsị. Ọ ya eme ka alụ dị na be anyị benata ọfụma ọfụma. Kedu ihe m na-ekwu? Ime ụmụ nwaanyị ka ha bụrụ nwaanyị ha bụ. Dịka ụmụ nwaanyị a na-ekwu women empowerment, n'aka anyị anyị nwa ya eme etu a, mba, ọ bụrụ etu a na-etu nke ọzọ. Kegu na amatị wee fụ mkpa ọ dị na unu gwaziri ụmụ nwaanyị ibe unu ngwa na etu anụ nwaanyị bụ ụmụ nwaanyị, ka anyị bidozie taa gabazie na nwaanyị ọbụla nwoke ya asị ya bịa ka ya na ya na-abụ di na ya si ya jee mee ego. Ka bido etu ahụ ka anyị nwee ike tinye ugwu n'ebe nwaanyị dị. Ọtụtụ ụmụ nwaanyị elego ugwu ha lesi ụmụ nwoke, abịazịa a na-amụkacha ụmụaka na-enwero nna eju ebe niile. A na-amụtazi ụmụazị anara azụ. Ọtụtụ n'ime ha na-emechazi bụrụ ndị ori. Ụmụ nwaanyị chekere na ihe ha nkwu. Ọ bụrụ na ihe dị mma, tinye n'aka kwuo unu na ọ dị mma. Ọ bụrụ na ọ bụrụ ihe dị mma, kwuo na ihe kwesịrị ime. Ana m eche na ọ ka mma na ụmụ nwaanyị jikọrọ onwe ha ọnụ dịka ụmụ nwaanyị, si na ọ bụrụ na anyị ya anọ na be nwoke, ọ bụrụ na nwoke ya achọ ka anyị na ya na-abụ di na ya bịa ma ego anyị. Ọ dịbudie mfe na ọ bụrụ na ọ ya ekwe omume. Onwe nwoke chọrọ ịnụ nwaanyị, ọ bụrụ na ịnụgbo nwaanyị mana ọ ka na-agụ gị ịgba n'ilo, ije nụta nwaanyị nke ịbụọ. Ọ ka mma na nwoke nwere nwaanyị na-abụ n'ụlọ, ama na ọsụ ụmụ nwaanyị na-aba ka ọ na-edina, karịa na ọ ya sị na o nwere ofu na-agụ onwe ya aghọ na-eje n'ezi
na-edina ụmụ nwaanyị dị iche iche, na-ebulu ọya na-ebubata na biya, na-ebulu ọghọm na-ebubata na biya, na ọtụtụ ihe ndị ọzọ. Na-enye na anya na ihe a nkwu. Ọ bụ na nke a nkwu dị mma, kwadonu m ka m kwuo ọzọ, maka a sị na eto dike na nke o mere ma ọzọ. Ya maala anyị niile na mma. Aka m bụkwa nwanne unu nwoke Maazị Tochukwu Chumuko. Ka ọ ka dị, daalụnụ.